ka ụbọchị dị na mkpụrụ ụbọchị 25 n'ọnwa Ọktoba na 2024 na obodo Ukwulu nke dị na Dunukọfịa Local Government Area na Anambra State. Otu nwoke eji omife jide ọfọ wee malụ kpebiri iso na ndị otu echiri ọzọ. Onye a bụ otu dibịa na-akwụba aka ya ọtọ, na-asọkwa nsọ ana, na-anụkwa ma na-emekwa ife ndị ichie na-ekwu. Ọ bụkwa onye na-egosipụta ịfụnanya n'ebe mmadụ n'obodo ya dị. Dịka o si dị n'omenala Igbo, iji ụmụ anụmanụ dịka efi chụpụ aja bụ ofu ife na-egosipụta nkwanye ùgwù na ike na ekene nyelu ndị ichie ma ọ bụ iji merube mmemme pụrụ iche. A na-esi anụ ya dịka nni ma bụrụkwa nke a na-ekesala onye ọbụla. Nke a na-enyekwa aka ijikọta obodo niile ọnụ, imerube ya bụ mmemme dịka emume ndị echichi. Ọ bụkwa usoro esi eme ka obi onye ọbụla nọ n'obodo bụrụ otu, inye nsọpụrụ ya na ịkwanyere ùgwù tụmadụ ndị chiri ya bụ echichi dịka omife jide ọfọ. Ana m awụ m obiọma nwaanyị n'ọgụ nni ka m na-esi, awụ m osiri ọra omife na-echi ọzọ so wee kpọọ m ka m sieri ya nni. So nyewu mmemme a ka a nọ n'ụbọchị taa. So nke a bụ jollof rice and the white rice. Nke a bụ stew. Ofe onugbu dịkwa nke a. Ya onugbu eji si ya dịcha ndị a. Ma ingredients ya dịcha ndị a. Semo dịkwa ebe a. Ya bụ semo dịcha ndị a. So na wishiri ya ogologo arụ isi ike, ochichi ọzọ a o yechita aga n'iru, ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị, nwunye ya amụ ejima. So mụ nwa ya bịa lee ofu rasị na ọ ya adịrị obi ife na mma n'ụbọchị taa. N'ala Igbo, mgbe ezi dị n'ukwu ụkwa, mgbe enu wa n'ọsa, mgbe omenala Igbo dị omimi karịsịa site n'ịkwanyelụ ndị eji okwu ha eme ife na-abụghị naanị sọ ndị aka ji akụ na echichi ejirimalụ Igbo bụ Ichi ọzọ. Echichi a so n'otu echichi kachasị n'ala Igbo niile, bụ echichi a na-edebelụ ndị nwere amamihe na-akwụ n'eziokwu ya nakwa onye ndị ichie jiri welu fili isi. Ichi ya bụ echichi adịghị mfe ma ncha, maka na onye ọbụla ga-echi ya bụ echichi ga-abụ onye nwere ezigbote ugwu na nsọpụrụ, nwee ezi omume ma bụkwaziela onye ga-ewepụta onwe ya n'ife gbasara obodo. Ọmụ ka a na-akpọ Chukwudozie Nwankwọ, ike dị na mmiri ọzọ mmiri mara ugo n'ukwu na-abụọ bụ ide ọbara tụle dibịa. O dibịa ka m na-eme, dibịa ọdịnala ka m na-eme. Ọkwụ anyị nwoke bụ onye otu anyị na-echi ọzọ tata, anyị sị ka anyị bịa na-eli ya dịka o si wee kwesị ọsala ibe dị n'ọzọ n'ọdịnala. Normal something a na-emebu emebu. O si n'aka nna anyị ba, nna anyị wee baa n'aka anyị wee na-eme ya na ụdị usoro ava si eme ya.
wee na-eme ka ọma na ama na adị mma na obodo ọbụla a na-enwere ndị ichie a na-enwere omenala obodo abụ adịrị aga n'iru so onye ka anyị na-eme ka anyị mee nna anyị bamere onye na-echi ọzọ tata bụ Omeife Chifu Omeife nne ya mere ọzọ nna ya mere ọzọ so o mere ibe dị etu a ọ bụrụ ibe ọjọọ ọ ibe nna ya mere ka ọ na-eme so anyị nọchazi ya bie o ejekwebe mmadụ ibe a na-eme tata anyị bie etu akwa ezigbo mmadụ anyị tụ aka ejimekwu ya maka oge na-ebeta echere aka na ibe dị ka week or 2 weeks anyị ejekwebe mmadụ ga-emekwu ya. Mgbe Omeife Jideofor na-etopụta ọ na-ege ntị ma na-esokwa nzọụkwụ nna ya onye echikwala ọzọ. O chetakwala mgbe ọ na-anọdụ n'akụkụ ọkụ na-echetagasị ife ebube dị iche iche eji malụ ndị ichie ha ma ike ha kere na mmụọ ejiri chekwaba ana ha ya nakwa ife a na-atụ anya n'aka onye chọrọ ichi ọzọ. Ọzọ tupu ekele m unu na-anya ebe a nwunye afọ ọnọdụ gị anyị na-adị ụbọchị unu na-anya ebe mbụ mfe eze Omeife wetara anyị ji na ewu ya bụ na ya bụ isi n'obodo ibe bụ isi ọzọ ọdịnala ka ọ bụ ọ dị na-adịrị gboo nna anyị bachiri ọzọ amalụ m ibe nna anyị bachiri ọzọ na-ekpu okwu ọzọ na-eme ezigbo ibe kwesịrị ka na-eme ibe gbasara n'ọdịnala na-ekwukwu eziokwu na ọ bụrụ ọgwụ ka ọ bụ na ọdịnala ka ọ bụ ọ dị na-adị gboo ọzọ anyị nweta ntekwuo chukwu nna anyị chukwuo na bụ ọzọ ibe nna anyị bamere anyị mere ọma nwara anyị n'aba ka anyị si na ọzọ dị n'ọzọ ọzọ amaka ọzọ abụlọ na-eji egbogbo ọgwụ ọzọ abụlọ ndị na-agba ọgwụ nọ ndị ichie amagoro ya si n'isogoro n'ọdịnala ndị nze na ọzọ ukwuru ji wee dị ebube ife a bụ kọlchọ ndị nna anyị banyere anyị ọ na-agba ego n'obodo na-enwere kọlchọ n'obodo awa bụrụ obodo ilu na England na nwere kọlchọ eji malịba so ọzọ bụ isi ọzọ n'ala Igbo onwere obodo ọbụla ịpụta a na-arafara ida ichiri ọzọ so ibi isi ọzọ inwe full liberty ije ebe obodo ndị ọzọ obodo ọzọ pụtakwa ogbe badoganazi ya azi onye ọzọ etu gosi wee dị. Yes. Onye ka ọzọ na-akwado onwe ha kwadara maka ebe ahụ nyere mmadụ kara aka ọ kwado ya onwe. Ubi ọlọrọ kwara ga pọ ọnụ ga go tari o. Ọ ga-ala ga ede mara la. Ọ ga na kwani go be no wa go bai. Ọlụ bụrụ na mụ kele ni. Ọlọ na to mo tari ne ma no na fọ me di ni. Do mu na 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 mo zo. I know what they are from, and my Japuna, whom I feel from. Omeife Jideofor ṅụdoro iyi iso nzọụkwụ nna ya mana ọ maalụ na ichi ya bụ ọzọ ga-adịtụ anya n'ịkwado ya bụ echichi. Ije ya bụ ichi ọzọ bidoro site n'ịtụgharị iche na ịchụpụ àjà. Omeife Jideofor gosipụtara onwe ya na-abụghị sọ na akụ na ụba mana site n'ezi omume. Omume ya n'obodo bụ ife nebala anya nke ọma dịka obodo ha maalụ
na o doli anya ka esi ekpe ikpe ibi okwu, ịsọpụrụ ndị ọzọ ya nakwa ka o si wee hibe ezinụlọ ya. Anwenelụ ya n'ụzọ niile. O jikwa obi umeala solu ndị ọchọngonoku nke wetalụ ya nnukwu nsọpụrụ. Ụbọchị ahụ echiri omeife ya bụ echichi, ife ndị agosipụtara ya eji echi ọzọ na mpaghara be ha zuru oke kpọmkwem, nke ha kesara n'ime onwe ha. Mmemme si na-apụta bụ 243,000. Onye ọbụla nọ ahụ 243,000. Aha mbido ndị ọrụ ahụ kwuru arụ ọrụ dị. O nwere onye ọbụla bịa n'ọzọ ebe obi na-ada adị mmadụ mma. Ị na-aka ibu ka agba egwu. Ị na-enwede ya ebe na-egwu ka eji agba ubio. Ibe a na-asị na ayọ onye Igbo ego n'isi, ọ bụ na o tetere ya ma na ojemiro anyị ya emutu ego n'isi. Ịma ka anyị ga-akụ mbọsị ahụ ọ bụzi na o tete anyị ma na ibe a na-ekwu abụgoro eziokwu, mana ọ ga-anyị kekwa aka ya ihe a nọbụrụ anyị hụrụ atụ otu n'ozi ebe a mụtara n'ọnụ gị wee jebe. Mgbe ndị okenye chọpụtalụ eziokwu na amamife o nwere, o melụ ka obi ka ha ichinye ya bụ echichi. Owulu a na-agbanye tata bụ owulu ihe eju owulu na ọ nwere ebe agbanye owulu a mmadụ onwere obodo ị na-egedi ya aka so owulu a bụ owulu na nna ya
anyị ga-emekwa ka ị malụ na echikwalụ oriakụ ya ọzọ nne ife
Nonsense, you have all. I'm get you now. I'm the poor one. I'm back again. Not bad. Esiri ụdị nri dị iche iche ndị mmadụ kwanyere ya ugwu n'igosipụta obi aṅụrị ha site n'ịgba egwu na ịbọ ya ego. Ogbuefi Ọkanume na Aguleri na nwunye ya bịakwalụ n'ụzọ dị oke egwu maka na nkwudolu kachasị ọgụ.
Site n'echichi a, Omifejidọfọ abụrụzi mmadụ nkịtị kama ọ bụzi aka ji ọfọ n'ife gbasara omenala Igbo, onye nhazi na nkụzi ya na onye ji okwu ya ebi okwu. Dịka ọ bụzi onye ya na ndị ichie na-akparịta na-emekọrịtakwa na ichekwaba omenala Igbo. Otu a ka ije Ichi ọzọ siri bido, bụrụkwa nke na-echetalụ ya maka ịdị ike n'obi, enweghị nkolopụ obi, inwe ugwu na nsọpụrụ nke so ya bụ echichi. Maka na ala Igbo, echichi ọzọ bụ otu n'ime echichi na-eme nwoke ọ dị ire, dị ebube, nwekwa oke amamife nke sitere n'aka ndị ichie, ịkwanyelu omenala gboo ugwu, na-ebikwa ndụ dịka o si kwesị ma tata na ọganihu.
Good game.
abụla ka